Ụmụ Igbo gbakọ na-ekwu okwu n'ugwu Nsugbe, ugwu ekpere Nsugbe, wee na-ekwu okwu ihe ọma n'isi ndị Igbo. A na-ekpe ekpere n'isi Igbo, na-asị na ọ ga-adịrị ndị Igbo na mma, na Igbo a ga-abụzi oru n'ala nna ha. Tata ka chi Igbo binye mee Igbo mgbe bụrụ ịgba ama ya na ala ọbụla ha zọrọ ụkwụ. Ka a na-ekpe ekpere a, ka a na-ekwu okwu a n'isi ndị Igbo na mba ụwa niile, ebe ibu niile egwu ọbụla dị. A na-asị ka Igbo nwata Igbo, nwa ndị Igbo, onye ọbụla Igbo dị na mma. Ekpere a ka anyị na-ekpe n'aja ala, n'anyanwụ, n'anị, n'ikuku. Nụ ekpere ma zaa. Anyị kpere ma na chi emewukwa ya. Mkpụrụ ndụ ata ka ị na-ata, mkpụrụ ndụ aka na-atata ndụ. Ife ọbụla kọchiri gị, ife ọbụla jide gị, ebe ọbụla mmụọ Igbo na-eme mmanya na ọsa ọra, anyị na-agwọ n'ele elu n'obi Igbo. O nwere ebe anyị na-eme, o nwere ike anyị na-ebulu, o nwere ike anyị na-adọlụ dibịa mba mara ya. Ya kebe ka iwere ọjị a. Wee nka n'aka nke were ọjị. Miracle working God. Were aka ndị were ọjị. Ọmụ gwa gị. Ugoji. Mgba, kpee ekpere, kwuo Chukwu Igbo ka ị na-ata ife a, ka ị na-atata ndụ. Wee Chukwu Igbo. Eji microphone. Ọ bụrụ na enwere microphone, ọ bụrụ n'ọnụ gị. Praise the Lord. Si Chukwu Igbo. Si Chukwu Igbo. Na nke nwa bụ ibe aka Chukwu. Mmụọ bụ nke nwa bụ ibe aka Chukwu. Mmụọ bụ ife aka Chukwu ngwakwu ya. Kwụsie ike. Ọ na-ekwu ya na ọ Ọ na-ekwu na-ekwu ya na microphone na ọ bụ ife akwụbe nne. Si Chukwu Igbo na mmụọ bụ ibe aka Chukwu na-ayọ gị n'ụbọchị tata, si gị bịa dozie m, bịa wepụrụ m ife ọbụla bụ ife ji m, mee nka ndị ka ụmụazị ibe m, mee nka nchewapụta na igwe chara acha dị echu echu, mee ya, mee m ya na Eke, mee m ya n'Oye, mee m ya n'Oye, mee m ya n'Afọ, mee m ya na Nkwọ. Ngozi Chukwu sobe gị n'oge a n'afọ ọkpara dị ndụ. Tinye n'ọnụ gị, wụ ya n'ọnụ gị, tinye n'aka nke a na-abụ tugeda chịkọdo ya ọnụ, ngwa, wụ ya n'ọnụ. Kwụpụ n'aka. Na-eje maka ngoro chara. Ife aka Chukwu odogwu ya mba, ọ bụrụ unu aya bịa aya aya akpachi ya isi, ma ọ bụ na ife eji kpachi ya dị, ebe ọ bụ na ọ dụrọ ma mụ ya eji n'aka kpachi ya isi. Ogbunigwe kwuru ebe a ata ọ nọ ebe a, aga m n'enugwu a na 1 o'clock ji na sị kpụọ ya na mkpụọ ya isi. Oke ngịnwa. Gbam. Good. Ma mụ ya eji n'aka kpachi ya isi. Onye ya kpachi ya isi bụ onye amụma.